Odima ụmụ Igbo ebe ọbụla nọ wee na-ekiri Igbo a tata anyị na onye nna onye ụkọchukwu preacher nọ n'ụbọchị nke taa. Ana m ekwu maka Reverend Father Chukwubuike Linus Okwu. Ọ bụ ya bụ isi afọ kwabokpo na ụlọụka nke parish, ya bụ parish priest nke Ann Catholic Church ọ dị na Amuri na Enugu Diocese. Nna ya ekene gị. Chineke gozie gị. Onye nsọ, nke mbụ anyị chọrọ ịmata, ndị na-ekiri anyị ugbu a ga-achọgodo ịmata onye anyị na ya nọ n'ụbọchị nke taa. Kedu ka isi bido, kedu ka isi banye n'ọlụ Chukwu a? Nna m ekene m gị. Nke mbụ dịka isi wee kwuo, aha m bụ ụkọchukwu Chukwubuike Okwu. Ịkọwa ka m si wee bido na ka m si wee rute ebe m nọ kịta, ọ ga-abụ ogologo okwu, maka na ihe bidoro na nwata. N'Igbo si na aka ogo nwata agụ, ọ naghị alụ ya afọ. Ọ bụla ọbụla kemgbe m ji wee bụrụ nwata, dịka m si wee na-eme, onye ọbụla nwere ihe na-atọ ya. Ọ bụ mgbe nke m ji wee gosiri agụụ ijere Chineke ozi na ụdị dị otu a. O mekwaziri m mgbe m kapịara mba ka m nọrị na akwụkwọ nke praịmarị, wee si ụtọ m wee chọba ka m ga-esi banye ụkọchukwu. Asọ m n'otu Block Rosary. Ọ bụ Block Rosary a na ihe ndị ọzọ a na-emegasị n'ụlọ ụka ihe dọtara m. O ji ọbụrụ na ka m na-agụcha akwụkwọ nke praịmarị mee nke a na-akpọ Common Entrance Exam, a pasịrị m n'Ike Boys Grammar School dị na Ọbanike anyị maara ọfụma. N'oge ofu ala ahụ n'afọ 1990 ka m nwetakwazịrị nnabata ụlọ akwụkwọ nke seminarị dị na Sude. N'ime ha na-abụọ, ahụkarị m mma, ahụrụ m na m ga-eje na seminarị tụọ ka m si banye na ụlọ akwụkwọ seminarị dị na Sacred Seminary dị na Sude n'afọ 1991. wee gụchaa ya tigoto ngaba na nke dị na Nsụka, St. John Cross Seminary na Nsụka. Gụchakwa ya baka nnọkọ wee dee WAEC wee pasikwazie bata jee ọrụ apọstọl. Usoro niile na-eso usoro iche ụkọchukwu, ọ bụ ihe tere aka, mana nke dị mkpa m na-esocha m ha ncha gụọ bịa kwụrụ ọrụ apọstọl na seminarị ahụ kwa ebe na bido, wee jebezie na Penaf Apọstọl Seminarị dị n'ime Eziọwa. Gụchakwa nke ahụ wee batazie n'ụlọ akwụkwọ nke kpọọ filọsọfị na John Paul II Seminary dị n'Awka. Gụchakwazie nke ahụ n'arọ 2004. Jekọ gbakwa odibo ofu arọ dịka esi wee na-eme. Ọ bụrụ na ụdị nke ndị Naijiria, mana ọ bụ kasị eme nke ha. Onye bụ na ọ na-abụ ogo dịka mmadụ si wee gụchaa seminarị wee pụọ, ọ dịghị mkpa iji kwefe ala nna ya ọsọkwa, maka na omego nke ọtụtụ oge mgbe ọ nọ na seminarị. Ọ bụla bụ na mmecha nachite na Bigad Memorial Seminary dị n'Enugu n'afọ 2005 wee nọkwazịrị ebe ahụ gụchazie nzere mmụta nke theology ebe a na-amụ maka Chukwu na okpukpere Chukwu. Ọ bụ nke ahụ agba nke ikpeazụ na ọzụzụ a na-enye ndị ụkọchukwu. N'afọ 2009 wee gụchaa ya wee site na amara nke Chukwu usoro na ndị akpọlitere n'ịlụ ọrụ dịka ụkọchukwu n'Enugu Diocese. Ọ bụ n'afọ 2009 ahụ, ụbọchị ọnwa Julaị dị na mkpụrụ ụbọchị 4 ka e chere ya ụkọchukwu. Kemgbe ahụ rutekwa kịta, ya ka nọ n'ime ya bụ ọrụ na-ekene Chukwu. Onye nsọ, ihe anyị ji si ka anyị matagodo ka isi bido na ezinụlọ ụfọdụ enwe ha kwule si na ha chọrọ ịbụ onye ụkọchukwu. Ewe ka ọ na-atọ ụfọdụ ụtọ si na n'ime ebe ha ka Chineke echetago ha, mana ụfọdụ na-asị hei, kedu ka ị ga-ejebezi ihe a be ha, ọ ga-echizi? Anyị wee na-achọ ka nne na nna gị ji fụ ya mmadụ one ka Chineke nyere unu o ji bụ ọsọ gịwa ka ọsọ gịwa ka ewe ndị ọzọ so gị jekwa na-alụ Chukwu ọlụ otu anyị si alụ ugbu a na be nna gị na nne gị, ka ụmụnne one ka ị were? Kedu ka nne gị na nna gị si fụta ya oge si ha na ihe a bụ ihe Chineke chọrọ ka ime na ọlụ a ka ị chọrọ ịlụ? Nke mbụ bụ na ọ bụ Chukwu na-akpọ, ndị bụ onye dị mma ka ọ na-akpọ. Ekwube
na ezinụlọ m eji azụpụtara ya n'ụlọ nke okwukwe nne na nna m mere m n'ime ụka ọ bụ ya bụ m ga-asịka na ọ ya bụ ike kacha ike m nwere ka nke a mechara anyị ncha na ebe a na-ekpe ekpere ebe anyị so wee nkụzi nke ụka wee na-aga ọ bụ eziokwu na ọ bụrụ ọnwa ka nne m tụrụ anya na m ga-eweta agụụ nke ịchụ ụkọchukwu ọ mechara bụrụ echetara mgbe ahụ o nwere onye nke m tọrọ onye aga m anyị na-adị enegeligara anya mgbe ahụ mana ọ bụrụ na ihe bụ uche mmadụ na-eme na ihe bụ uche Chukwu na-eme ka m si wee gụọzie mụ agụụ karịa agwa m ike ịkọwa na ihe ma ọ bụ na Chukwu bụ onye na-akpọ ndị onye dị mma ka ọ na-akpọ iji kọwa ọgọ gị eziokwu abịara na ya bụ seminarị ụlọ mgbe m ji wee echiche na-abụ ma ga-echi ma mama nchi maka na dịka m si wee gwa gị emechara m ihe na-asa ime sitere mmasị nke Chukwu mechie ya rutekwata ya bụ nne m na nna m nabatara ya a nabatara ya nke ọma o nwere mgbe o ji wee bụrụ nsogbu abịakwazie na ezinụlọ bụrụ ọsọ mụọ ka a mụrụ nke bụ eziokwu na a mụrụ anyị ụmụ nwoke isaa so o wee na-ekwuzi anya dịka ọ dabachazịrị ọ ga-abụ onye nke abụọ nke onye nke abụọ ga-abụrụ ụkọchukwu mana ihe ndị a niile dịka nsogbu ekwu ọkwa na ezinụlọ ị ga-afụ ebe a mụrụ nwoke na-abụ ma ọ bụ onye nke ahụ jekwachi ụkọchukwu na be anyị anyị nwere ego etu ahụ dịka ma gwọrọ gị mgbe ebe m si wepụta mgbe m na-ekwu okwu na mbido abụ m onye mmụta agụ bụ dị n'ezi agụ lokal gọọmenti n'ime obodo Enugu ezinụlọ n'obodo anyị bụ agụ bụ o nwere ezinụlọ nne ha mụrụ ha ise n'ime ya bụ ezinụlọ ọzọsọ ofu nwoke ka ha nwere n'ime mmadụ ise a ụmụ nwaanyị na-agba abụrụgo ndị reverend sista ofu nwoke a na-ebe ahụ bụ ụkọchukwu kịta dịka m na-agwa gị sọsọ mmadụ na-agba bụ ndị nọrọ di ha ka na-ewekwa nnukwu aṅụrị ọ dị mma onye nsọ ka anyị weziri wee bịa na ile anya ụka bịara weta ọdịmma ya n'ụzọ pụrụ iche mana ụfọdụ na-echezi na kemgbe ụka bịara na ọ dịzị ka omenala ọkachasị omenala ndị Igbo na-anwụnye anya kedu mmekọ ụka na omenala dịka onye ụkọchukwu eweka ha si yituo onwe ha? Nwanne m nke anyị jụrụ ọmalịcha ajụjụ ana m ekwugo ma na-ekwusi ike na omenala bụ ejirimara mmadụ. O nwere onye ọbụla m chere na ọ nọ n'ụwa na-enweghị omenala. Onye ọbụla na-enweghị omenala bụ anụmanụ. Ikpere chi bụkwazi ofu n'ime omenala. Enwere omenala adịghị ofu. Ndị na-akọwa omenala ga-agwa gị na omenala bụ nchịkọta nke ihe niile mere mmadụ ji ebere mmadụ, ka mmadụ si agba mbọ wee na-ebi otu o si wee ebe ọ bụla a mụrụ ya mgbe a mụrụ ya. Nke a pụtara na okpukperechi so na ya, asụsụ mmadụ ji akpakọta nkata ya n'etiti mmadụ ibe ya bụ omenala. Ndị mmadụ na-eri bụ omenala, ka o si achụta ya bụ nri bụ omenala. Ndị Igbo si na people's way of life. Jesu Kristo na onwe ya bụ onye anyị na-eso nwere omenala. Ị ga-afụkwa na ọ bụ ebe a na-eje imepụta omenala ka a na wee mụ Jesu. Ọ bụkwa mgbe a na-eme omenala ka Jesu nwụrụ. Mgbe Jesu nọkwa ndụ, ị ga-afụ na ọtụtụ oge ọ na-agbakwa mbọ na-eje ebe a na-eme omenala. Omenala alụm nwaanyị so na ya, alụmdi so na ya, ka esi anabata nwa, ka esi agụ nwa afọ, ihe ndị anyị niile mere. Ọbụlagodi Jọn onye nke anyị mere emume ya ụnyaahụ, ndị Juu nwere omenala nke eji agụ nwa afọ. Ọ bụ ya ka anyị mere n'omume nke Jọn ụnyaahụ bụ ụka. Jesu na onwe ya mgbe a mụrụ ya emekwaziri omenala niile eji mara ndị Juu dịka ikwupụta ya n'ụlọ ụka, iji nduru na mkparakwukwu wee kwupụta ya n'ụlọ ụka, ije dee ya afọ ebe ndị ọzọ na-ede ya maka na ọ bụ ihe a chọrọ ka emee n'oge ahụ. Ihe ndị a niile bụcha ejirimara omenala. Jesu na onwe ya jikwa aka na-eme ọ ga mgbe o ruru ndị mmadụ bịa jụrụ ya ajụjụ ka ma ka o kwesịrị ekwesị na a ga na-eme ka ma nke ọzọ. Anyị ma ihe ọ zara ya. Ya bụ ikewapụ omenala na ekpere Chukwu ọ dịghị mkpa dabachakwara, kama na nsogbu m ga-asị gị na anyị nwere ọkachasị ndị Igbo bụ na ndị Igbo na-abụ anụta agbọghọ achụfụ agadi. Onye bụ n'ihe nsogbu nche na ọkacha wee dị na be anyị, maka na ọbụla ụdị mgbe ndị ọcha na-ebutere anyị ụka. Echetara m na o nwere ofu pope bụ ọ na-eziga ndị ozi ndị ụkọchukwu na-abịa ọrụ n'obodo Afrịka. Ana m ekwu maka Pope Pius 13 n'ofe akwụkwọ ọ dere a na-akpọ Evangelii Praecones. Na ya bụ akwụkwọ edere ya ede na ndị niile na-eje ozi ọma na ọ bụrụ na iruo n'obodo ọbụla ọ kachasị n'Afrịka,
eje n'ebe a nje zogbuo ihe nke ha wubere enwe ị na-ekwugodo maka ikpere Chukwu ndị Afrịka ọ gwara ha enwegbugo Chukwu ha na-efegbu Chukwu ị na-ekwu maka ezi omume ha nwere ezi omume na ihe ga-eje ime bụ ije zutere ha Kraịst iwere Kraịst tinye n'ime omenala ha ya bụ ọ bụrụ na iruo n'obodo ahụ ifu ndị ha na-emegbu dị mma na omenala ha mana otu ga-esi wee gwakọ ihe ndị a na omenala ụka tinye ya na-efe Chukwu ndị nke na-adịchachacha ha mma mana otu ga-esi wee mekwaa ya webatakwa ya n'ụlọ ụka webata ya ka ọ dịrị n'obodo ndị nke dịzi njọ jọgbuo onwe ya na-enwe otu ga-esi wee dozigharị ndị nke ga-etufu mana anyị mana ọbụla ife ekwuru ka a na-eme maka na ọ bụ na ibe n'obodo nke anyị tata ọtụtụ n'ime anyị bịara ghọtafee ihe niile kpọọ onwe anyị mmadụ anaghị akpọ onwe ya asị mmadụ anaghị akpọ onwe ya asị ozugbo bụ onye na-ekwuru ka a mara na ya nọ anaghị ama na ọ nọ ya bụ ndị na-aghọta ụka na ụka bịara ọ bụzia na onwe ka mmadụ si wee yi efe eji mara ndị Igbo a na-asị ozi ha ka bụkwa onye ụka ịfụnanya otu isi kee ekike ugbu ụfọdụ nwekwara ike kọwa ihe dị ha mma ka m gwa gị eziokwu ihe dị ka amani a na-alụ gara aga o nwere ofu ebe na-eje ije nye okwu ndụmọdụ bịkwa ihe gbasara kọlchọ ihe gbasara omenala anyị ofu seminarị amaara aha ya ekere m ekike otu a wee na-apụta buru moto m na-afụta na eke agbaana ka m nọ na-erute ebe ahụ ihe m efefada mana ekere m ekike ndị Igbo ụfọdụ ndị na-agba ọkada na ndị na-eme ihe ndị a n'ọgasị ebe ahụ ha maara na ihe abụ moto fada mana ka a leziri anyị n'ime ha fụrụ ozi fada onye afọ ihe ozi fada onye afọ ihe ozi fada ụfọdụ n'ime ha wee tinye anụ ka ha na-eti onye kwa bụ moto fada na-aga ka a na-ekwu onye ofu ego ọkwa fada ọfada bụ okporo nwanze ya bụ okpu ndị na-eme nshi okpu ndị ahụrụ ala kedu ka fada si ka m nọ na-anụ ihe obi moto wee ju m isi uwe m kedu ihe anyị bebere gịnị ka anyị bebere wee be mma niile kedu ka anyị si wee daruo ebe a ọ pụtara na ihe igwe efe ndị Igbo bụzi efe eji ama ndị arụrụ ala gịnị ka anyị dakọta wee daruo n'ebe a Chineke ekwara anyị aka ya bụ na onwe ihe dị ka mmadụ ikpọ onwe ya asị nke bụ eziokwu bụ na mmadụ kpọrọ onwe ya asị ọ ihe mere anyị nwere ihe na-esere omenala na ụka ọ bụrụ na ịghọtara ihe m gwara gị na popu ngwu maka ya ghọtakwuru ya ọfụma ya mere tupu o zige ndị ozi ihe ka ọ gwara ha mana anyị ruteziri ebe a na-eme ihe ọzọ onye ime anyị ji wee bịazie buso ihe niile ha gwara agha anyị gbara m n'ọgwụ nke na-adịchara mma ndị anyị ọrụ dịara anyị nkịta anyị na-agụgụ akwụkwọ ndị be anyị ejego obodo oyibo jee ebe dị iche iche ọ kịta ka anyị kwụsịrị ịnọdụ ala wee họchaba nke bụ ọka na nke bụ afịfịa onye ọbụla bụ onye mgbasa ozi na-amara ihe dị otu a ọ dịghị ka ọ ghọtakwara ihe ọ na-eme onye nsọ ihe anyị ji kwube ya bụ abịatụbe dịka ụlọụka nke gịwaso wee na-edu ndị mmadụ na ya bụ Katọlik kemgbe ụlọụka ụfọdụ pụtabaziri kewabazie gbasaba ka ụfọdụ n'ime ha banyezie n'ụdị ụfọdụ ụlọụka imekọzi ijezi otu ụmụnna maọbụ imekọ ụmụnne na ụmụnne maọbụ isoro ọrụ obodo ha na-asịzi na nke ahụ na ha ekwesịghị ịda na-eme anyị wee chọzie ịjụ isonye n'otu ụmụnna maọbụ soro na-alụ ọrụ obodo n'ebe mmadụ si ọ bụ alụ nwanne m ọkwa ihe ahụ yọrọ ihe lachakwara ofe ọ ihe ahụ kwuru na mbụ bụ ka ihe mere na nke abụọ ọ bụ onye zigara ka o jee mee nke o jee mebe nke ọzọ ọ aghọtaghị nzuzu mara ihe ndị a niile mana dịka si ọgba mgbe ụfọdụ na-abụ nnọkọta mfụ na anyị bụ ndị Igbo ọwụ ihe anyị ghọtara anyị mara ife ọ kịta nchichere ụkọchukwu ekwube sị anọtụtụgo m aka ka nchichere ụkọchukwu ihe kpatara m ji ọghọta ya bụ na ọ nwere otu dịka nsi wee gwa gị na abụ m onye Eziagụ mgbe mbụ ahụ onye mone gara aga ọ na-abụ mgbe ụfọdụ a na-eti mmanwụ na Eziagụ ifu ka a ga-achị na ndị mmọnwụ na-emere ndị ụka ahụ na ha na-eje ụka ọ bụghị mgbe e nwere nnukwute ọgba aghara mebicha ma ụlọ ụka fada ejiri ọfụ gbacha moto fada ọkụ ihe dị otu ahụ mebicha ọtụtụ ihe ndị a emekọta ndị echiri echichi ụkọchukwu na ndị sista na Eziagụ wee jikọọ ụwa ọnụ si ogene bụ nke a ekene dịrị Chineke na ọ nyekwara anyị ọtụtụ ndị maara ihe ndị gụtakwanụrụ akwụkwọ ewesị mba na ya ma nnọkwa oke ya na ya nọ n'ụlọ ị ga na amaliriri na ya ma nnọ ihe dị otu a na-eme ọ bụ mgbe ahụ na ahọ 2006 ka ndị mmadụ na-abụọ metụkachara n'obi ofu onye bụ Mọsaịnọ prọfesọ Obiọra Ike na onye nke bishọp anyị kpọlitere ọfụ kịta bụ Mọsaịnọ Enes Obodo nakwazi ndị ọzọ tikọ isi ọnụ wee bido mmemme anyị na-akpọ simpozium ọ bụ na simpozium anụ ka anyị na-akọ maka omenala Eziagụ mgbe a na-eme ya bụ omenala a na-akpọtacha ma ndị mmụọ nye ọtụtụ nkụzi
eche nkụzi anọ ndị mmadụ aghọta ihe a na-aghọtabugo mmadụ na onwe ihe na-esere ụka na omenala ọ bụkwa eze mgbe ahụ ka fada obodo mgbe ọ chọrọ ịpụ ka o ji wee haya m ihe gbasara ịchịkwa omenala n'aka ọ bụ ka mba ezi n'ime ya rụọ ọrụ dịka editọ na sekretarị ndị otu kọmiti na-afọ maka omenala mgbe ka m ji wee jidere aka nwa banye n'ime nyocha ọtụtụ nyocha wee fụ n'ezie na ọ nwekwana ihe na-esere ụka na omenala anyị na ọkwa aghọtaghị na-eme ọ bụ ka m ji wee tikwa isi na wee burukwezi ya n'isi ebu m ya n'isi mana okwuchukwu m mana ebe ndị ọzọ niile ebe a ga nọwa chọpụtacha ndị ọtụtụ ihe iji maatụ ọ na-abụ nnọkọta kịta wee chọpụta na ụka ka anyị si aka ya kịta ọ bụrụ ọ dịkwa ka ndị gbu aka ya wee ghọta ụka maka na isi sekpụ ntị n'ihe niile Kraịst kụziri anyị bụ mmekọ mmadụ na mmadụ adịm na mma ịfụnanya n'etiti mmadụ udo ịdị n'obodo onye a bụ isi sekpụ ntị n'ihe niile bụ nkụzi Kraịst kedu ụzọ ụka anyị na-eje tata nke bụ na mmadụ ga-ekunye jebe sị na eje na ekpere na nke brọda maọbụ na ejere ekpere na nke sista maọbụ na pastọ nke a maọbụ pastọ nke ọzọ pastọ ewe wee bụ olu gị amụma wee fụọ ọrụ gị ọfụ sị na ọ bụ nwanne gị na-egbu gị dịka ụkọchukwu onwe ụka izu ụka gaa ka anyị ghara inwe akụkọ ga-akọ na-ejikwa wee jee na nke pastọ nke ọzọ maọbụ na nke fada nke ọzọ ewee buo ha kedu ụda mma bụ ife ahụ onye nsọfọ na-asị na nne ha na-eme na ha gaa n'ihu na onye pastọ ha si ha gwa ha na nne ha bụ ihe na-eme ha ka m gwazie gị eziokwu kwesịrị ijeta aka n'onyonyo nkụzi ihe ha na-ezigasị na soshal midia kịta o nwere nke m ji kịta nke a bụ nwaanyị kawagolo nkawa obere nwaanyị azụchago ụmụ ya ana m na-ekiri ya wee fụ ka a na-esekasị nwaanyị a ụmụ okorobịa gbaa ya ọtọ na-eti ya ka onye zuru oshi ozi ka emecha ka mmadụ ji wee zigara m ozi ọ na-agwa m ihe nwaanyị mere na nwaanyị anọ bụ onye mụtara ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa niile na-eti ya ihe ha jikwazi kpọkwa ndị ọzọ gịnị ka eji na-eti nwaanyị mee ya kacha gbaa ya ọtọ n'iru ndị mmadụ ka gịnị ka a sị na nwaanyị mere na nwaanyị ka ha jere ekpere ebe ha jere ekpere na nke pastọ ha jere ya gwara ha na ọ bụ mama ha mụrụ ha n'afọ bụ onye ji ha jụ na ha ma nga n'ihu mama gị mụrụ gị n'afọ ogbuo gị mgbe ị pere mpe ogbuo gị mgbe niile ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ogbuo gị mgbe niile ọ na-ata afọ n'isi gị o were oge icheta maka na ka ị tolitere maka na ibu iti onwe ihe mụtara n'ụlọ akwụkwọ ị pasụ onye biznes ị bụrụ onye furu efu daa chọba onye ga-ebido aka ọ bụrụ nne gị mụrụ gị n'afọ ọ nke a ka ọ na-abụ nnecha nsị Chineke ekwana ihe ọjọọ ya bụ na anyị bụ ndị ụka ejetego aka chekere ya ọfụma o nwere mgbe anyị pere mpe mgbe ahụ a na-agba krismas ndị ọtụtụ ụka ya ejube mgbe ahụ ọ na-abụ krismas na-eru ihe dịka otu a krismas na-eru ife ụka ndị nọ na taụnship ga-eji wa na-akwado maka na ha na-eji nakwa ụmụ nwanne ha afụ n'ụlọ obi a na-atọ ha ụtọ ọbụlagodo ụmụ nwaanyị mata nna ha nwere nwunye di ha n'ụlọ ọ na-abụ egotechere ma akpa rice ma a na-egotechekwa ma nnu ọgbọ ọsọsọ nke ha ga-eri ma nke ha ga-enye nwunye di ha nọ n'obodo ị na-arụtezie n'ụlọ ndị ahụ n'ụlọ a na-akwado maka nnata nke ụmụ nwanne ha ndị nọ na obodo mepere emepe gịnị ka m na-ekwe ha na-azachasị obodo na-agbochacha ụzọ na-akpata nkụ na-edowe na-ebe abacha akpata akịtị ihe ndị anyị ga-adị ka ọ ghara ebute mmiri ekwutuchi ite niile ka ọ ghara ebe ndị nke si na taụn nata ha bịa taa ọkwa afọ mebe ihe ndị a ndị nke si na taụn na-anata ha gochara ụmụ ha efe krismas ịfụ ka ha ga-esi wee goro ụmụ nwunye di ha egwolo ha na-ebutezie onye nke a na-eke ihe niile ndị nke a na-emekọ na-eke ụmụ nwunye di ha okporo ka azụ mangara nnu ihe ndị a niile esichezie ndị mbọchị krismas ọ bụla ihu rie eji ebe a ịta abacha ebe a rie rice ebe a ịṅụọ mmanya ebe a ọ bụla akịda ama oge ahụ ihe a bụ ihe na-eme mgbe ezi ka dị n'oge ụkwa mgbe anyị na-eje obodo ụka anyị na-eje kịta mgbe ahụ ọ bụ ihe m ga-asị gị na ọ bụ ihe dịka ụka katọlik na ụka na ndị na-agụ arụsị ya nọ ifu na ndị na-agụ arụsị na ndị ụka katọlik ghọtara ụwa ọfụma anyị gba ya bụ krismas agbacha ya n'udo ndị nke nọ n'obodo ha na-edupụ ụmụ nwanne ha ifu na ka ha na-agbago n'Enugwu ha ga-eji ma garị ha ga-eji ma agbụgbọ ha ga-eji ihe ndị anyị na-eweteche n'obodo ihe ga-ezuru ha iri n'ọnwa Jenụwarị maka na anyị maara n'ọnwa Jenụwarị na ọgani na-adị na ya ifu ka mmekọ na-adị n'etiti ụmụ nwanne na ụmụ nwanne mana ana m agwa gị taata anyị bido jebe ụka na-eje ụdị nke anyị na-eje kịta ọtụtụ mmadụ ole ka na krismas maka na ụfọdụ na-eburu ha mana ihe na-eme ha si na
maka na tupu ha na a na-eburu ha amụma ha kwadokwa ọfụma na akwa ndị nchị na aja na ọ bụ sọsọ abịa eju na ebe ka Kraịst kụziri ụdị nkụzi dị eto ha na-anazi ejiri egwu na-ana afụkwu ma ọtụtụ ezinụlọ na-abụ ha na-ana Krismas eburu akpa pịa wọta ha ga-ewegide ya bụ pịa wọta ọ bụ ka mmiri ha si wee gwụ ya ma fọnata ka ha ji weta mmiri gụọ na be na agbata obi maka gịnị mere egwu dị maka na aka ego ha egwu na ha pụtara na ihe a bụ ọya bụ nkụzi Kristi ọ nọtere aka ya bụ ana m asị onye mara ebe ọ sara ahịa ji ekọrọ abụ ebe ahụ ya anyị na-eje kịta abụrụ ụka isi m kwuwe ndị gboo ka wee ghọta ndị gboo ka anyị mara akwụkwọ ndị gboo ka anyị mara akụ ndị gboo ka anyị nwee aṅụrị ndị gboo ka anyị eleta ezinụlọ ha ndị gboo ka anyị n'ihe niile ọ bụla bụ na-agbaghị na anyị jere akwụkwọ niile anyị jere na-agbaghị na anyị jere ụka niile onweghị ọbụla anyị pasị ya bụ ana m asịkwa ọ bụrụ na tata ka bụ gboo dịka nsi gboo na mbụ o bido tata do ma ọ ka do ọ bụ na anyị ga-ebido kịta achọpụta na ọ nwere ọtụtụ omenala anyị hafugoro n'oge gara aga na-achịwa azụ enwere ike mma nkwuchi niile taa mana ana m agwa gị ka o si anụ m ọgụ n'obi anyị ejefego ụzọ n'aha Jizọs ọ dị mma ọ bụ na ị na-ega ma ọ bụ na-ekiri anyị n'ebe niile na-ekiri anyị ugbu a onye anyị na ya na-akpara ugbo bụ Reverend Fada Chukwudike onye nsọ n'ụdị ka anyị na-ekwu ugbu a ụfọdụ ihe eji gbanwetia ndị mmadụ uche ma ọ bụ wụpụta ha ihe bụ uche osinachi ha bụ a sị na ha na-amụgharị ya ọzọ a ga-ebu ụzọ sị ọ bụrụ ya na-aza Chukwubuike m asị ya mba n'afọ anyị na-aza na ọ dị ka nke nna n'afọ mere na ọ naghị aga n'ihu na a ga-agbanwe ma ọ bụ otu anyị si aza okwu na a ga-agbanwe na ọ dị ka okwunuka ka ọ na-ebute okwunuka anyị na-aga na ọnya na-ebute agbanwecha ihe niile a ma nke nna ya ahụ ma nke nne ya ahụ agbanwe afọ ha niile onye ahụ azawazie Stone ma ọ bụ Jimmy Carter ma ọ bụ Bush ọ na-aza ihe a ma ọ bụ Favour ma ọ bụ ihe niile ọ zabazisia ya ọ gaghị na-echezi uche ka onye Igbo onye nsọ kedu ka isi fọdụ ya ha ncha niile dịka nsogbu ekwuo ọ bụ ofu mmiri ọkụ anọ n'ite asụ nzuzu agbakwunye ya nzuzu bụrụ nzuzu nke bụ eziokwu bụ na akwụkwọ anyị na-agụ tata amaghị m ihe anyị na-agụta akwụkwọ anyị na-agụta amaghị m ihe anyị na-agụta ihe anyị na-ekwu na-echetacha m ọtụtụ ihe mma maka ihe abụ ihe anyị na-afụ mbọsị niile dịka ndị ụkọchukwu n'ebe dị iche iche anyị na-arụ ọrụ ọtụtụ ezinụlọ bụ ebe m jegoro ha sị na ha ma na-azazi o nwere ofu mere m ahụrụ ole ma ole gara aga onye a bụ onye ama ama n'obodo achọghị m ịkpa afọ ya maka na afọ mma na onye ọbụla ma onye anụ maka m nọ maka ọgwụgwọ mgbe m na-alụ na ebe a na-agbasa ozi dịka isi alụ abịara m ime ya ịntaviu dịka anyị si emekịta ọ bụrụ na onye a bụ onye ama ama n'obodo okwu ya na-ada ụda nsị ekede afa gị kpọrọ m afịa ọ chọghịzị ịkpọziri m afịa otu nsị anụbi ya na ibe jikpo ọchọbụ na nke ahụ bụ afa nke gochie na o nwere ekpere ha mere n'oge ọnwa Disemba gara aga na ọbịa ka ebe a ka nọ wee kwekọrịta na ha ma na-azazi ife a na ọ bụzi nke a ka ha ga na-aza na ụfọdụ sị na ha na ha kwetaghọ ya ọdịsị ya na ya na onwe ya na ezinụlọ ya n'afọ ya kwuru ka a ga na-aza otu a ka o si ọgbanwe afọ ya enwegwụkwa ọbụla ofu ọbụla ịbụ ọbụla ịtọ ha karịrị ọtụtụ ezinụlọ agbanwe afọ ị na-afụzi mmadụ na-aza David Samuel ị na-afụ ọ na-aza Emmanuel Gabriel efe ọ na-aza Solomon nke a maọbụ nke ọzọ onye nwe ebezizi ka o si wee bụrụ onye Igbo ịjụkwa anya gịnị ka Solomon pụtara ọ gaghị ama mụọ na onwe m bụ ụkọchukwu ana m aza Linus mana kemgbe eji mụọ mụ ana m ajụ eziokwu na anyị nwere ofu St. Linus mana mmagodo St. Linus amago m ihe Linus pụtara ana m ajụ ya bụ ajụjụ jụkata ajụkata ọ mgbe m jụrụ ya ụgwọ ya sa m ya bụ ife na ọ tụfugodi ya wee zabagodi nke mma zakene m Chukwudike na Linus ịma na onye ọbụla na-eme ka afọ ya si ada onye na-eme ka afọ ya dara dịka isi onye ọbụla na-eme ka afọ ife si na afọ eme afọ mmadụ na-edukwazi ya uwe ọbụla bụ na iji gwa gị eziokwu kemgbe nzaba Chukwudike ihe dike na-eme na ndụ m Chineke na-egosi onwe ya na ya dị ike na ndụ n'ezie onye nsọ nke a dị ka ekpere oge niile mmadụ kpọọ gị afa Chukwubuike m ị mara na ị nwere ike ihe niile Chukwudike ị mara na ihe niile ị na-eme na ị ga-emerịrị ọnwụnwa ike Chukwudike ọ dị mma gịnị ka anyị ga-eme ndị Igbo amara onwe ha dịka onye nsọ
mara ebe ha si maka na ihe ụka na-eme karịrị akarị. Ụka bụ ike bata eji afa Chineke, ụfọdụ ji afa Chineke na-akapụ ndị mmadụ ihe. Ndị a niile bụ abịa aka eche egwu a n'ahụ asịzi ha tụkọ ego ewegoro ofe obodo ugbu a ya na-asa ha tụta 1 million ka obodo a ime obodo a ka a bịa bupụrụ ha ihe na-enye ha nsogbu. Ha na-agba nịkanịkanịka na-achọ ka a ga-esi tụọ ụdị ego a kpọta ofu onye wanụ a ga-agbalị ya ụgbọelu agbalị ụgbọelu edebe ya na ụlọ nkwari mara mma nke ukwuu. Ọ bịa na-asị ebe a wee mkpesa awas ebu ya 1 million. Ọ bịazie hazie obodo a asị ka obodo a gaba n'ihu mana ebe niile emegoro ụdị ife dị ụtọ ihe na-ebe ka na-ebekwa. Ana m ekene gị nke bụ nke nje ekene gị bụ na akọnuche gị dị ya. Ihe na-eme nsogbu anyị kacha bụ na anyị ewegara akọnuche anyị bufudo n'akụkụ. Nwere nke ndị obodo nnọbe ha na-akpọ mpa uche mpa uche abịa ya hapụpụrụ uche bụrụ ihe nna ama ha ma dọba n'uche ha na-emugharị. Mana ọ dị ọgbagwoju m anya maka na akwụkwọ nsọ ekwugo maka oge a ọ sị na ndị nke m na-ana n'iyi n'ihi amaghị ihe amaghị akọ enweghị uche onwebụrụ ya. Ọzọkwa bụ na akwụkwọ nsọ ahụ kwukwara na ọ bụ amaghị eziokwu maka na ọ bụrụ na ị mara eziokwu eme ka ime gịnị ka ị pụọ n'oru. Mana ọtụtụ ndị mmadụ achọrọ n'ịma nke bụ eziokwu ọ ga-adị gị n'uche na nke mbụ ụka Katọlik ji bido ị ga-ama mmadụ ụka na one na-agba ya mgba. Ụka ọbụla bido taata bụ Katọlik chọọchị ka ha na-agba mgba, nke ga-ebido echi Katọlik chọọchị ka ha na-agba mgba. Gịnị ka ha ji agbara ya mgba? Maka na o ji eziokwu. Chineke kwere ụka ahụ nkwa ndị ọka m ga-arụkwasị nzukọ anaeze ọkụ mma mmiri dị ya ndị ọka nyere igodo ga anaeze ọkụ mma mmiri dị ya bụ na Chineke m n'onwe ya maara na ọ ga-anata ọtụtụ ihe ọwụwa ọtụtụ mgba ka ọ ga-akpa. Mana n'ime ihe ndị anyị na ọ ka kwudechiri ike ndị niile na-achọghị ịma eziokwu anụnwa ha ga na-agba okirikiri mana ofe ma bụ na agbacha ọsọ agụọ maịlụ. Adị m na-agwa ndị mmadụ na ọ bụrụkwa na ebulu ụzọ kpọọ polisi na-emeri ka ijechara na nke brọda ka ijechara na nke ka a bịa mechi ihe ndị a niile. Gịnị mere? Ọ bụ onye ahụ gburu ka a gbarịrị mgbe niile a na-eri ha mugu ha na-adakwanụ emechakwa anọgwa ebe ahụ. Nke bụ eziokwu na obodo anyị adịghị mma. Ọnọdụ akụnụba obodo Naijiria na-agba anya mmiri ya bụ anaghị achọ kedu ebe ihe na-eme anyị isi onye maara akọ ma ihe na-eme anyị isi anyị n'aka. Nke mbụ bụ na oke ọchịchọ n'ebe ndị na-achị achị nọ. Nke abụọ bụ na ndị a na-achịkwa uche ha adịghị ya. Kịta ha na-ekwu ihe a ndị mmadụ na-achọ etu ọ ga-esi wee jee China jee nke ọzọ gbafuo n'obodo mana echefuo na ihe a na-achọ nke emetụ n'ụka anyị. Mụ na ụmụ n'ebe a oge kemgbe a sị ka m jee gụọ akwụkwọ n'obodo Igbo a sị ihe m na-achọ nke emetụ n'ebe a kemgbe m ejeghị ya bụ obodo Igbo ị na-anya mgbe ị na-abata ebe a ịfụ ma igwe eji akwa ugbo ịba ekwe n'ime ebe a ị ga-afụ ihe niile anyị na-eme ebe a bụ ọrụ ugbo agụ adị egbu onye n'ebe a. Mana ọhịa bụ ihe ndị be anyị na-achọghị ime. Ha echefu ihe ndị Igbo a na-ekwu si na aka aja na-ebute ọnụ mmanụ. Ha chọrọ ego mbute. Onye ji ọgụ ji ọnụ ya ofu ihe a bụ ihe anyị maara. Mana ndị be anyị onye chọrọ ịrụ ọrụ onye ọbụla chọrọ ịnọ ego na-ada. Ihe ọzọ anyị chọrọ ịjụ gị bụ Katọlik kemgbe ha bịara n'ịgwa nke bụ eziokwu a na-ewepụta oge a na-ewepụta oge abịa sikọ nri ndị obodo ebe a nọ nri Igbo ndị Igbo ebe ọbụla okwukwe gị ndị isi ojii ma yiri uwe ojii gị bịa ewepụta ya na-eke ekike dịka ndị isi ojii. Ndị ọgbara ọfụ a pụta onye ke ekike ụfọdụ dịka isi kwuo onye ke ekike fụ ka ịdị ugbu a akpọba gị nwa dibịa ma ọ bụ ya na-ekpere arụsị dịka ekike ndị Igbo na ikeke ekike dịka ndị mmadụ ọ bụ ikpere arụsị. Ihe a bụ eziokwu ị maara amara onwe ihe jikọrọ ikpere arụsị na ekike ndị Igbo onwe ihe ọbụla jikọrọ ha. Ihe ọdịka nsị gwa gị oge erugo mgbe anyị ga-eji wee nọdụ ala wee nyochapụtawa nke bụ ụka na nke bụ ahịhịa ọka. Onye ọbụla mmaara ihe a na-eme ka ọ mahọ ezigbote ụta dị ala onye ahụ onweghọ. Nke bụ eziokwu na nke dị na mba na ịgara mba nri onye ọbụla kwesịrị ịjụ ndị be anyị si na ọ bụ okwu ka eji achọ ihe dị n'agha na mmiri. Ndị niile gụrụ akwụkwọ n'ala Igbo ekwesịgo ndị ụkọchukwu na-eme ya na-emeti ọfụma. Ọtụtụ n'ime anyị nwetara n'ihe m dịka nsị ọkọwara gị anyị ọ bụ ndị eze agwụ gwara mgbe anyị na-ewepụta n'ọrụ wee kọwara ndị be anyị na ọ bụrụkwa n'otu nchere anyị dị ka anyị dị tufu agwụgo gị ka ndị be anyị si ebi. Ndị nna nna anyị ka anyị mara akụ ha ka anyị mara nsọ ala ha ka anyị adị ndụ dị asọ ha ka anyị nwe aṅụrị ha ka anyị arụsi ọrụ ike. Gịnị ka anyị na-esigburu onwe anyị? Jesu ama sịkwa na ya bịara ka anyị nwee ndụ ma obi gị anyị oke. Gịnị ka anyị ji jiri aha Jesu onye egbu onwe anyị?
nke na-eme kịta na-agba anya mmiri karịa ọ bụrụ ihe okwu ya na-anabatachi ikwuchi ihe ndị a niile mana nke bụ eziokwu bụ na ọ dịga aka anyị gafere ụzọ iji gwa gị eziokwu mgbe ọ bụla anyị mụtara ịna-achị azụ ọ bụrụ na anyị chọrọ ịhazi ọnọdụ akụ na ụba obodo a ọ bụrụ ihe dị n'ihu onye dị n'azụ dịka isi were mmadụ kịta ọbụlagodo ndị na-achị anya ndị gọọmenti etiti onye ọbụla na-etizi mkpu ọrụ ugbo ka njikere gị mgbe anyị oge gara aga mgbe ndị mmadụ ji ọgụ ịbịa n'obodo ifu ụmụ okorobịa na-erute owo ha ohe ndị anyị na-akpụ ya ohe a na-akpọ otu ọrụ ndị nọ n'otu ọrụ otu ọka ha ga-esi wee jikọ onwe ha gbegodo m nke ọ ga-adị ụmụ okorobịa saa banye n'ala ọ na ha ma nkochi ebe ala a ga-akụchi ya na mgbede ụmụ agbọghọbịa ejikọkwa ọnụ gawa afịfịa dị na ya ihe arọ na-aga nri ejupụta ebe niile ndị anyị na-eri achịcha ndị anyị na-ata abacha ndị anyị na-ata a na-eri aka ndị anyị na-eri ede ji ihe ndị a niile ibe ebe niile na-eju mana nkịta anụwa ndị anyị na-eri achịcha ha na-eri indomi ndị anyị na-eri akpụkpụ ha na-eri fried rice ndị anyị na-eri ata abacha ha na-eri ihe niile nke butere n'obodo oyibo uche ya ọ gịnị mere iji okpọ ọbanye mkpọkọrọ gịnị kpatara iji na-akpọ ọbanye mkpọkọrọ mana onye nso icheta n'oge ha na-ere ụdị ihe dị otu a ndị mmadụ na-adị ogologo ndụ ndị mmadụ na-adị ogologo ndụ gịnị bụ na mmadụ na-adị ogologo maka na ọ bụ ndị dịka Chusi wee kee ya ọ dị mma ụmụ Igbo ọ bụ anyị na Reverend Fada Chukwudike Linus Oku bụ onye bụ Chineke ji alụ ọlụ n'ụlọ ụka nke St. Anne Catholic Church Parish nke dị na Amuri n'obodo Enugu ya bụ Enugu Diocese